gịnị na-afịọ bikonu Chineke ụmụ gị nọkwa gị n'aka ana m akpọku gị o ezi nna m Chioma ana m ebeku gị o nna m onye nwe m obodo anyị emebigo obodo anyị aghasago ewuo Chime ewuo nna m agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị isi ka anyụgokwa ụmụ mmadụ anya ihe mgbu ebe niile arịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị mmadụ nwe ọgọdọ egwu na-ata ọkwado mmadụ nwe ọgọdọ egwu na-ata lekwe mmiri ka ọ na-eru n'igwe mmiri azụ ebelebe ga-egwu mmiri azụ papa ga-aba ewo mmiri azụ ebelebe ga-egwu mmiri azụ papa ga-aba ọ gịnị dị ma ọkụ ga n'igwe asị na ọmụmụ nwa ndị be anyị gịnị meziri anyị achọ ịlụ ọrụ ugbo ndị nke na-arụ arụ ụjọ jizikwa ha n'ime ọhịa onye ka anyị mejọrọ bikonu na mgbe mbụ ndị be anyị na-akọ ugbo ma n'ugbu a ọ gịnị na-emezinụ ewo anyị na-eche nri mbute anyị na-eche ego mbute anyị na-eche nri mbute anyị na-eche ego mbute anyị na-eche nri mbute anyị na-eche ego mbute ewo anyị na-eche nri mbute anyị na-eche ego mbute anyị na-eche nri mbute n'ebe ala bara kasa ana m akpọku gị o ezi nna m Chioma na m ebeku gị o nna m onye nwe obodo anyị emebigo obodo anyị aghasago ewuo Chime ewuo nna m agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị isi ka anyụgokwa ụmụ mmadụ anya ihe mgbu ebe niile arịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị ogbenye niile ndụwa na-atụ n'ọnụ ndị ya na-esiri ike nna gbadọsọ enyemaka nna mbiko gbadọsọ enyemaka nna biko nna gbadọsọ enyemaka anyị na-agba ụwa niile ndị si obodo niile ndị ndu ụka niile biko gbadọsọ enyemaka nna mbiko gbadọsọ enyemaka nna mbiko nna gbadọsọ enyemaka ị nwere ka ọha gị n'obodo ma nwee ihe ị ga-eri nyetụ ụmụ ogbenye do ka ha rie ana m akpọku gị o ezi nna m Chioma ana m ebeku gị o nna m onye nwe obodo anyị emebigo
agasago. Ewuo ewuo chime, ewuo ewuo nnamu. Agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị. Isi ka anyị gwọkwa ụmụ mmadụ anya. Ihe mgbu ebe niile adịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị.